to my YouTube channel. Aga m akụziri unu otu ị ga-esi kọwaa onwe gị n'Igbo, kọwaa onye Igbo n'Igbo. Ị na-aghọta? Ana m achọ ịkụziri gị ka ị ga-esi kọwaa onye Igbo n'Igbo. Sit back, carry your popcorn. We are back again today and relax, okay? Igbo mma mmanụ kwenu urienu. Thank you guys. Are you ready today? Okay, aga m akụziri unu ka ị ga-esi kọwaa onwe gị n'Igbo. Nya ịhụ mmadụ ichi kọwaa onye Igbo, ichi ime ka ndị mmadụ mara onye Igbo. Ịkọwaa onye Igbo ka ndị mmadụ mara onye Igbo. You will start with is your name. What is your name? In Igbo is kedu aha gị, kedu aha gị, or kedu afa gị, kedu afa gị. Should I go again? What is your name in Igbo language is kedu, kedu, kedu. Why we are using kedu? Kedu is a question. Kedu means what? Kedu aha gị, or kedu afa gị. Now, the reply to that, my name is Afamobo. Ahamobo. Are you getting it? Afamobo, PaschalineAlex. Ahamobo, PaschalineAlex. Got it? Nice. Ngwa, kaiga nozo. Can I move on to the next one? To the next one. We have, where are you from? Where are you from? You can say, Onye ebe ka Igbo. Onye ebe. If in a short form, you say Onye ebe. Onye ebe ka Igbo. Onye ebe ka Igbo. Where are you from? Onye ebe ka Igbo. And the reply to that is, I am from Abumonye. If you are from Kafanchan, you are from Anambra, you are from Oshun, you are from Abia, you might share anywhere. You see, Abumu, Onye, Umunze, Orumba South Local Government, Anambra State. I'm from Abum, Onye, Abum, Onye, Abum onye Owerri, abum onye Ebonyi, abum onye Delta, abum onye Hausa, abum onye Yoruba, abum onye Osun State. Otago. That is the reply. Okay, gesi kọwaa onwe gị. Ka anyị move na nke ọzọ. Anyway, pleased to meet you. Pleased to meet you. That is Ikowachago onwe gị. Pleased to meet you in Igbo is Daalụ. No. Daalụ. No. Ịma Igbo dị aghụghọ. Igbo dị aghụghọ. Enwere so many things. Mmadụ ga-asị gị welcome. Thank you. No. Ịma enwere so many things. Say daalụ, daalụ so, daalụ, daalụ, daalụ. It did quite confused. You understand? But otu ọbụla o si dị, esikwa daalụ. Or esi daalụ so. Pleased to meet you in Igbo is no. Daalụ. Or ndị be anyị asị gị daalụ so. Mmadụ ajụọ gị, how old are you? How old are you? In Igbo is afọ one ka ị dị. Afọ one ka ị dị. Listen to me. How old are you? Afọ ole ka ị dị. Or afọ ole ka ị dị. Afọ ole ka ị dị. Afọ ole ka ị dị. Reply to that is, I am Adim 29. Adim 25 years old. Adim 16 years old. And I'm saying
I am I am adding. I know you are getting it, eh? In a way, I'm going to put on yes. Okay, let's move to the next part. Which school do you attend? Which school do you attend? Kedu ụlọ akwụkwọ ị na-aga? Some people say ụlọ, some people say ụnọ. Kedu ụlọ akwụkwọ ị na-agụ ya? Kedu ụlọ akwụkwọ ị na-aga? I attend St. Bridget's Primary School. In Igbo, you say, Ana m agụ akwụkwọ na St. Bridget's Primary School. Ana m agụ akwụkwọ na Imo State University. Ana m agụ akwụkwọ na University of Ghana. Ana m agụ akwụkwọ na See, I am a student of. Say, abụ m nwata akwụkwọ University of Ghana. Abụ m nwata akwụkwọ University of Nkano. Abụ m nwata akwụkwọ University of nke ahụ ịkọwa onwe gị. Ịkọwasị onwe gị. You understand? Ịkọwasị onwe gị ọ na-atọ. You understand? You understand that you're going to do zero. You understand that obi a na-atọ n'ụtọ ụtọ nne gị na nna gị na-akụpụlụ ya aka. A na-akụrụ gị kwa. Okay, see me. Now, ka kuzigoro ha, ka introduce onwe m to unuma. Achọrọ m ka onye ọbụla na watch this thing. If you are watching this, look at the way I am saying it and practice it and know if you will get it right. Aha m bụ Alex Pascaline Ijeoma Okoli. Afa m bụ Alex Pascaline Ijeoma Okoli. Abụ m onye Umunze, Orumba South Local Government, Anambra State. Abụ m onye Umunze n'Orumba South Local Government, Anambra State. Etorum na Aba. Ama m n'ọtụtụ n'ime unu ga na-ajụ kedu ihe bụ etorum. Ebe nka nọ m isie ya. Etorum na Aba means I grew up in Aba. Etorum na Aba or etolum na Aba. You understand now? Afọ one ka ndị. Adị m afọ one, adị m 60 years, adị m 50 years, adị m 40 years, adị m 22, adị m 31, adị m 30. You know? Ịkọwa onwe gị otu ahụ. Kedu ụlọ akwụkwọ ị ga? Aga m akwụkwọ na University of Imo State and University of Togo. Ị na-aghọta ya? Ọ na-emekere gị sense? Ị na-aghọta ihe na-ekwu? Nya, otu a ka ị ga-esi na-akọwa onwe gị, na-ekọwa onwe gị. Don't misinterpret it. I'm not saying this is just the central Igbo that I'm trying to teach you people. Where no nubai more and the bani where Igbo asu and Igbo ani or aro. Abriba ya singing. We're recalling to watch your one job. Oh, that is everybody. That's I will take my 2 hands and slap you. I think that is the only Igbo. Okay, yeah, I learned some. I love that language because I learned some kind of Igbo because growing up in Abaye, again. So enwechara here. Enwere nke ha na-say there's this one they say nwanto wesa okpo nwanto wesa okpo nwere club lot share one chọ kalokpo I love it so much and I keep practicing it. Then there is this one when I was schooling in Owerri. They would tell me
When I was cleaning up, where they will say, onye shila lo were are yamma yakwala genili. If you say that Owerri land is not good for you, pack your bag and go home. And they say it with attitude. Onye shila lo were are yamma yakwala li. Hey! Okay, guys, I know you guys are enjoying this section. As they talk now, you could original Bazapin. And I understand that I'm them sure nunga ewere wayo. Muka obere nka nkuziru nu tata. Eji my idea. Na akona aga. Kona topu nu to. Ina nwukwa gi ya na ato gi. Eotago. So asim ka nkowuru nu ebia iwere akwụkwọ gi were ntị gbenye na phone igbenye ntị na phone ewa inege. Okay, Pascaline Sani kwonka igbenye na phone ida ịmụta inege ina-amụta ya ọ na-asọ gị ị na-amụli ndị bụ na na-akwa aka nne na nna ga na-asị nne ị na-anwụ. Welu phone gị tata, subscribe na my YouTube channel. Gee ntị na ihe m na-agwa gị. Mụta Igbo, learn Igbo, know your roots, learn Igbo. Anyị abịago na njedebe section nke tata. Afa mụ ka bụkwa ezigbo nwaadị Igbo, Alex Pascaline Ijeoma. Ka m gwazie n'unu na ama m n'unu ya na-ene m, ama m n'unu ya na-ene m na-asị o yirikwara ọzọ pụta tata onye show. Ama m n'unu ya na-ajụ ewe, hey, ife a na-achaba n'anya, kedu onye kwa ya? Ọngwụ enwezikwa na onye ọzọ na-abụrụ nwaada UBH_styles na Instagram. Onye m nka sị m, nne m ọkwa ịhụrụ nka nye ndị mmadụ na ọda popping na nne yiri nka ka ha zụkwa eme sold out. Ịghọta, anyị wụ ndị gịnị team sold out Igbo question. Alright guys, I'm coming gonna do okay. Maybe ka esi wete earring nka ị ga-akọkwa na @QBoss accessories NG na Instagram. Gaga order ọmalịcha watch nda na earrings nda na ihe na-etikwe n'ire ọ bụrụkwa na ike edeke. Ịghọtago? So guys, maka ndị na-anara akụta Igbo, I am saying that I got this outfit from UBH_styles on Instagram, and my jewelry is from @QBoss accessories on Instagram. So please patronize them. But I wish you can hear Igbo, so you understand how I introduce this beautiful queen of a dress that I'm wearing. Okay, so please, whether you are Igbo or not, you have to learn how to speak Igbo language. Okay, all right, I'll see you guys next time, and please don't forget to subscribe. Please don't forget to subscribe, please, and comment and tell me what you want to see next time on my YouTube channel. Follow us on Instagram, PaschalineAlex24. Follow, my designer @UBH_styles on Instagram. Follow my jewelry plug @QBoss accessories on Instagram. I love you guys so much. Thank you. See you next time.